onye kunu jekwu na Christianity bụ foreign religion. All foreign religion indeed. All over the world. Ọ bụrụ sọsọ na Igbo. All over the world. Mana Israel. All over the world. A world country Christianity bụ their tradition. Israel nwere their tradition. Christianity wee bịazie abịa. Ife ọ bịaziri bụ ịgbanwe tradition niile dị n'ụwa adịrọ mma ka ndị mmadụ nwere onwe. Onye ka Kraịst ji wee dị iche. Ndị na-ekwu maka chọọchị mebiri. Kedu ife chọọchị mebiri? Jee na National War Museum ụmụahịa na Bonko Ojukwu. Efu pictures dị ebe ahụ. Ebe ndị missionaries, Reverend Sisters and the Fathers butesịrị Holland pig milk ma okporoko ma cornmeal enyechara ụmụazị maka kwashi ọkụ. Nna mụ na gị na-abọ ji wee dị ndụ taa wee mụta anyị. Wee mụta mmiri enwe ilo, wee mụta Mr. Matthias, wee mụta Igbo Agbaranze, wee mụta mụnwa Abropọch Igbo na ọtụtụ ndị ọzọ. Mụtakwu akwa ọkụkọ. Ọ bụrụ na unu chọọ ka anyị wepụsịa ndị ọjọọ nọ na all the religions, ndị ọjọọ na-emebi ya n'Igbo. Ọ bụrụ sọ Christianity anyị akpa n'isi enwego Church of Satan ọ dị n'Abia steeti ọ dị ka ọ n'Ọhafịa ka ọ dị. Ike ada agwụ Chukwu. Ọ bụrụ na Chukwu take a rest for a second, the whole world will collapse. God doesn't